Ibobi bekene muno. Leo bekene wa kuchi nasi. Lo kala kaisa bia. Lo kala kaisa ni. Na phone kene mwa isi ni. Koro yiku ane ni. Ezenwanyi sawari. Nome video kwa 7 na 8. Bona si Ibobi. iPhone na iPhone na like ibu ni share video ewe ndoge ni ata afu kesi ememe kwa komaru magoma lisuo areba na odibis ai bolu aza ai bolu aza bona si Ibobi Ibo moro ale be vita ku Ezenwanyi sabara Ubu bekene muno. Ibo molo bekene muno. Danonte. Ana m ekene nwoke na nwanyị onye rapụrụ be nne na nna ya, onye rapụrụ obodo dị iche iche wee bịaba ịgba arịa mụ tata n'ụwa. A sị na ọ na-abụ agbalakata guzuo ọgbawarị. O nwere obi ife m chọrọ ka m chetalụ gị. Malụ na ịbịarọ burial, makwalụ na ịbịarọ ọfala, bukwelu n'obi na ịbịarọ wedding maọbụ traditional marriage. Efe ịbịalụ bụ ka ịbịa ka ị nalụ ngozi gakwa ntị. Ekanyelụ gị dịka isi wee sị ka ịmụ anya abalị tata. Ọ bụrụ ka ajụba eri ị na-alarụ ụla ka dịga ịlarụ taa. Ngwa gakwa ntị. Achọrọ m ka nkene ga ekene maka na ọ bụrụ mmadụ niile kpọrọ okwu azafa ma mụ kpọrọ okwu ifebala ebe a olili m ọnụ maka na ifebala ebe a tata asị ka agụbụ ọnụ bakali 15,000. Mgbagekwa ntị. Tata n'ụwa bụ ụbọchị akara aka. Ndị be anyị si na ahịa akara aka adịghị eli ngwụlọ. Ụka akpara akpa bụ isi ka eji ekwu ya. Mụ na Sobail agbago maka ọbịbịa gị. Ibe m na-eme bụ omenala. Omenala dị n'ala Igbo nye ka m na-eme. Achọrọ m ka ị malụ na ebe ị bịara ebe a bụ ebe ị bịalụ ka ọ dịrị gị na mma. Asị m ka m nwere ohere anụnwa pụta ka ọ dị ka mmadụ ka a bịalụ bịa. Ka ị mawalụ na onye bịalụ bịa na ya. Ka m bịa ka m kene unu. Ka m gbawaza gị na m malụ na ịgbasila ego wee rapụ your comfort zone, rapụ your mattress,
rapụ your beautiful houses wee bịaba obodo Igbo arịa mụ. O nwere nkwa m na-ekwe gị taa. Ọbịbịa n'ụwa ị bịara Igbo arịa mụ, o nwere ife ga-abụ ka ọ dị in vain. Na-ege ntị. Na-ege ntị. Adịrọ m ekwu okwu ka onye pastọ, mama adịrị ekwu ka onye amụma. Ana m ekwu okwu ka dibia. Maka na ọ bụrụ na isi aka adịghị n'aka aka ababilidị, ọ bụ n'anya anụ ka a na-acha anya, isi anụ ka a na-acha anya anụ. Iwere pastọ, weda the GO, wee prọfet, wee prọfetes, kama na etube na ọbe ndị dibia ka ha na-eje. Na o nwere ofe ibe m chọrọ ka m gwa gị tata n'ụwa irugo n'isi mmiri. Gawante. Nkwa nne ekwe gị tata bụ na ọ bụ na-ata na obi gị dị ọcha. Ọ bụrụ na iji ezigbo obi gị wee bịa ebe a, ọ bụrụ na iji okwukwe gị wee bịa ebe a, o nwere ibe ga-eme ka ị dị otu ịdị wee bịa wee mee. Na-ege ntị. Adị m ewu ya na ike m erika. Adị m eme ọnụ. Adịrọ m etu ọnụ. Enwere m any power. Kama na mụ maalụ na onye m na-ejele ozi bụ ike ka ike. Ọ bụrụ ka ọ jụwa ndị a na-ejele ozi a, mmiri dị na be nna gị so na mmiri m na-ejele ozi. Aja na be nna gị so na mmụọ na-ejele ozi. Ụfọdụ na be nna gị so na mmụọ na-ejele ozi. Ndị ichie be nna gị so na mmụọ kpọpụtara m ka m jee elufe ozi. Ọ maka na m pụta mere ka iji wee nọdụ ebe a taa. Ma m gwa gị na national cake ibe gị na-awalụ na mmụọ na ị ga-awalụ nke gị taa. Ka m gwa gị, ọ bụrụ na mmụọ be nna gị goziba ndị mmadụ, tata n'ụwa ọ ga-agozi gị nke gị. Mmadụ ka imeli ibe m abụrụ ajọ okwu. A sị na ọ na-abụ nwata chọba nke ọ dịka ọ gbara ajọ nwa. Ma mụ na-ekwu na adịrọ ka ibe na-agwụ akwa. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-akali ibe gị. Gekwa ntị. Adịrọ m ekwu ka pastọ, adịrọ m ekwu ka onye amụma, adịrọ m ekwu ka prọfet ma prọfetes. Kama na mụ na-ekwu ka onye dibia, maka na ọnụ dibia ka ọ na-ana, ọ ga-ana n'ọnụ ofeke. Eji m ọnụ nji wee bụrụ dibia wee na-ekwu na isi niile bịara ebe a, ọba niile bịara ebe a, arụ niile bịara ebe a, ego ọbụla ịgbaziri wee bịa ebe a, egwu na arọ 2023 ga-abụrịla arọ gị. Ekwentị, ụlọ na ibe gị na-alụ, ọ bụrụ na ịlụbara ụlọ na ibe gị na-alụ, na-arụ ọnụnwa ka ị ga-alụ nke gị. Chekwalụ, gee ntị. Nke izizi bụ mmụọ imelụ gị emelụ, nke ịbụọ bụ ị ga-echetakwa mmụọ melụ gị. Adịrọ m ekwu ka pastọ, adịrọ m ekwu ka prọfet, adịrọ m ekwu na mmiri esike ike, ana m ekwu ka dibia. Okwu ahụ m na-ekwu tata n'ụwa bụ na moto na ibe gị na-ego. Gaa m ntị, ekwuru m okwu a last year. Ekwuru m okwu a na olili sobail last year. Imili nkịtị ndị bịara olili a, ndị mkpọnyere moto bụ aja na ozuzu. Ekwuru m na arọ ọnụnwa bụ 2023 na moto gị eso na moto m ma gozi.
The one thing. Adịghị m agba gị ka ọ tọọ gị ụtọ. O nwere otu ibe m chọrọ ka m gwa gị. Ama ka alụsị ara na aka na abụ ka eji ebu ya. Onye ọbụla sị na nne ji ọfọ, ma ọfọ ma alụ aka ji ya. O nwere okwu mma gwa gị taa. O nwere guideline dị na alụsị ọbụla na-ewere nsọ ọ bụrụ alụsị ka ọ bụ. Dibia ọbụla na-ewere nsọ abụrụzi dibia ka ọ na-eme. Ọ bụrụ na ị ga-abụ odogwu ị ga-edebe nsọ. Mgba gee m ntị. Mmiri ka anyị na-akwado ka anyị jee exactly 12 a.m. anyị ga-agaba na mmiri. Ọkwa dị oke mkpa ka m chọrọ ịma. Ọ bụrụ na anyị agaba na mmiri, ịnụ bụrụ nwaanyị nọdụ na nsọ gị, iso na anyị wee gaa na mmiri. Ọ bụrụ na ị ga-eso atọ ilue n'ọnụ ebe si abaga na mmiri ịkwụrụ igwe nwanne ka ịfụ mmiri anya. Ibe ji wee na-agwa gị bụ o nwere onye mere otu a last year, ọ na-achọ nwa obi Port Harcourt, ọ bịara ebe a last year, ọ bịa ọkpọ mọsị na nya nọ na nsọ na nya na-achọ nwa kedụzi ka nya ga-esi mee. Nsị ya bịa o luru n'ọnụ mmiri kwụsị tata anụnwa ọ dị heavily pregnant. Damonte iru izizi imelụ nọ bụ na ọ debere iwu ahụ ọ debelụ mmụọ wee merie ife ọ na-emeli ibi ya. Na iwu chọrọ ka idebe bụ nke izizi bụ nwaanyị nọ na nsọ eso na anyị wee lue na mmiri. Nke abụọ, biko ọ bụrụ na fonu mmadụ adapụ ma ọ bụ ife ọbụla bụ ife mmadụ adapụ were ya gbalụ bịaba na steji ịbataluo handị anya over to MC ka ọ menye announce ka ị dadị n'ebe ibe gị bịalụ ka a gọzie ebe ịnọdụzi ebe a nala abụmọnụ. Ịtụtụ na ife mmadụ ife onye ọbụla onye sọrọ anya bụrụ ịtụtụkwa na ife onye ọbụla maka na ife ịbịalụ bụ ka ọ dịrị gị mma ọhịa adịmụ mma bụ ịbịalụ ka ọ dịrị gị. Ofu promise nna nye gị bụ na ịma mgbaka wee na ọ bụrụkwa ala na ego odege n'akalaka, ọ bụrụkwa ala na chi gị kalị gị kwuo na ị ga-abụ odogwu, ọ bụrụkwa ala na chi gị kwuru na ị ga-alụ ụlọ, ọ bụrụkwa ala na chi gị kwuru na ị ga-agba moto, o nwere ife ga-eme ka ị nọsi ebe a taa. Ọ bụ onye gwechi ekwe o. Gekwa ntị, gee ntị. Adịm egwu ya ka ọ tọọ gị ụtọ. Agwara ngesi gị n'ọnụ dibịa ka ọ na-ana na ọ da-ana n'ọnụ ofeke. Dibịa ka m bụ eji m ọnụ nji wee na-eme dibịa, ọnụ nji ekwulu mmụọ, ọnụ nji ekwulu mmadụ. Masị na mmụọ niile m kwulu na ba niile ga-ekwulu gị. Mmadụ niile kwuru na ọnụ niile ahụ ga-ekwulu gị. Ekwuru m na ihe akagbu ilo zegbuo ilo. Arụ ọnụ nwa bụ 2023 ndị enye jụrụ gị ajụ ga-emesị chọba gị achọba. Arụ ọnụ nwa bụ 2023 ego onye na-agbalụ gị ọsọ ego ga-eju gị aka. Arụ ọnwa bụ 2023 moto na ibe gị na-agba ị ga-agba nke karịrị nke ha na-agba. Arụ ọnwa bụ 2023 ị ga-arụrịrị ụlọ be nna gị. Na-ege ntị, mee ka ọ ga-esi wee mee. Ọ nwere otu Sobail si alụ ọrụ. Otu Ezenwanyi Sobail si alụ ọrụ bụ ọ bụrụ na ụlọ dị gị mkpa, ọ bụrụ na ị chọrọ ịlụ ụlọ na ụlọ dị gị mkpa, ọ ga-enye gị ego testing. Ego na-ede ka kerozin
nwayọọ ka o ji abịa maka na ọ bịa n'ike ịma na ọ bụrụ ọzọ alụsị. Ọ bụrụ na ịfụ 500,000 na akaụntụ gị, ọ bụrụ na ibu wela ana, ihe izizi ị ga-eme bụ jee ka ije kpụba blọkụ. Okwu a m na-agwa gị ebe a bụ the secret of success of Ezenwanyi Sobail. And achọrọ m ịbịasị ebe a ka ndị nnabọ gị ịgbalị na ị na-eje olili Ezenwanyi Sobail ka afọ ịdị ijeta. Ndị ịgbalụ na ị na-eje ịgba arịa mụ ka ọ dasịla gị ịgbada m ijere kedu ịdị ijeta. Achọrọ m maka na ọ bụrụ otu a ga-anyị ra last year. Ọ ndị o melụ last year ka ndị ọzọ fụrụ wee bịaba. Imirikiti nọ n'ebe a bụ ndị bafụrụ na ọ melụ ka ba ji maka eme gịnị. No, ndị ọzọ ga-afụrụ na ọ melụ kịta ọ ga-emelụ gị. Now, ọ bụrụ na ịkpụba blọkụ wee kwụọ onye nke 500,000 jee gwa foundation. Ịgwa foundation ebido tibe blọkụ na ebe m na-enye gị bụ 6 months. Ọ ga-ewelele ife ịbịala ebe afọ unless maọbụ na ị chọrọ gekwa m ntị. Adị m egwu ọ bụrụ na anụ na ikwelu maka ụfọdụ na ebe agadi ebe abịa bụ ka ha bịagoro ife a na-eme. O nwere something ị ga-ewepụta. Achọrọ m ka iwepụ spirit of negligence. Gekwa m ntị. Spirit of negligence ga-eme ịnọsi ebe ọ bụrụ in vain. Wepụ spirit of negligence nọdụ ebe a with obi gị niile, mmụọ gị niile na anụ arụ gị. Ịmalụ na anụ ọfụfụ anyị na-ata anụ arụ gị na ọ nwere ife ị ga-atatị ya. And adị m egwu ka pastọ, adị m agwa gị ka ọ tọọ gị ụtọ, adị m agwa gị ka inye m ego na ife m na-agba gị bụ afọ n'anya eme gịnị. Ọ bụrụ ịtụ ọnụ what you do can tell. Gekwantị, ọ bụgodị uli na ịfụbere onye Sobail mere n'anya ịka abụgo na ntị ọbụ asị ka eziokwu. Ibe a ga-enụrụ na ntị na ndị a ga-efụrụ n'anya iwute nasịrị ndị ọ mere mmadụ arụ ọnụnwa ka ọ ga-emere gị nke gị. Gekwantị, echefukwa m ndị ọ meluo maka na ọ nwere ndị o bunyere moto. Ọ nwere ndị betara olili ebe a last year. Mama golu moto this year. Ọ bụ na iso na ndị a wee goro aka gị elu. Ọ bụ na ị betara olili ebe a last year. Oluo this year go moto. Mana igolu moto that last year. Ka ị betara olili wee goro aka gị elu. Mana asụkwa m pak. Mbagante. Ọ nwere ndị bịara olili ebe a last year. Mama bịasara olili ebe a last year. Ndụ fa gbanwee. Ọ bụ na iso na ndị a wụnye aka gị elu. Mma na ịbịara olili nọ na ịbịara na Ezenwanyi Sobail maọbụ na ịbịara olili maọbụ na isoro wee li olili mana ịbịara na Ezenwanyi Sobail wee bịa ebele basi ebele Ezenwanyi Sobail wee mere gị ka fụgodo aka gị. Mgbage ntị metụ onye nọ gị n'akụkụ aka sị na ife mmelụ m ga-emelụ gị. Gekwa ntị metụkwu ya aka gekwa ntị gee ntị. Mgbagekwa ntị gee ntị metụkwa onye abụ aka ọzọ si ya
na nke anụ nwa merụ m bụkwa mbido na nkịta anụ nwa ka nke bụ nke nnukwu ji emerụ m. Gekwa ntị ụfọdụ na-agọlụ gị ebe a taa bụ na ị ga-abụ ofu onye eji eme ọnụ n'obodo nna gị. Aga m Ezenwanyi sobail, aga m ọra mmụọ niile dị n'Imo, aga m ọra mmụọ niile dị n'Abịa, aga m ọra mmụọ niile dị n'Ebonyi, aga m ọra mmụọ niile dị na Delta, aga m ọra mmụọ niile dị n'Enugu, aga m ọra mmụọ niile dị n'Anambra, wee kwuo sị na ọnụ nji egwulufa ọnụ nji akpọkufa n'onye ga ji wee na-agbapasị gbagaba gozie gị. Ekwuru m na mmụọ abụ na-amalụ ndị ọzọ na nke ga ama ndị iche na ọ ya emelụ gị nke gị. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-alụ ụlọ elu lụọ naanị. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-amụ nwa nwoke mụọ nwa nwaanyị. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-alụ họteelụ lụọ fuel station. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ị ga-alụ kọmpani. Ụfọdụ na-agọrọ gị tata bụ na ihe ego moto ọbụla agụrụ gị agụụ. Onye kwechi ya ekwe. Ebe ọ bụ mmele ibe gị ga-emelele gị. Onye ọbụla sị na ọma mmele gị, onye ọbụla ga-anwụ ọnwụ ike. Mgbagakwa ntị na ruuru bifo agaba na mmiri. Nke izizi, nwaanyị nọ na nsọ iso na anyị wee chu mmiri. Ọ bụ na ị ga-esi anyị wee chu mmiri, biko ịbanye ya n'ime mmiri nọdụ n'ugwu ma ọ bụ na ị nọ na nsọ. Nọdụ n'ebe abụ merụ ndị ọzọ ga-emelụ gị. Nọmba 2, iji mee ihe mmadụ nye nwere nke ịta ụtala atọ ụta wati na ịta ụtala na ọnya mere iji wee welie. Nọmba 3, Ezenwanyi urugo. Ezenwanyi ikwene ka mmadụ nalị gị ngozi gị. Kedu ka mmadụ ga-esi wee nalị gị ngozi? Onye eze ọgọ ọkpa, onye eze ọgọ okwu, ọ bụrụ na ọ sọrọ gị sọrị, ebe onye esi ya nna sọrị ịzọ m okwu. Na-Ezenwanyi onye kwa aga aga ebe onye ime ya ya ọbụla ọ sọrọ gị sọrị, ebe onye nna sọrị ịzọ m ịgwa m aka. Achọrọ m ka onye ọbụla kpasuo gị iwe. Mmiri iwere nsọ ma ọ bụrụ na ị dara nsọ mmiri na mmiri ga-agọzi gị. Achọrọ m ka iwe iwe. Ọ bụrụ na ya agaba na mmiri ijide ka ndụ, ọ bụrụ na ị ya achọ akwụkwọ ị ga-eji wee tinye ka ọ datụ na mmadụ, ijide incense jide ọfụma ịdanye mmadụ, akwaba aka chịkọrọ onwe gị achịkọrọ, ịkwa na mmadụ aka jisie ike ka ijisie ike kwuo ebe a iji maka ya wee bịa. Agwakwala nkesị gị ọmụ kpọrọ gesi gị bịa, mana ọ bụrụ m ka ị chọta, o nwere mmụọ nsọ gị bịa ka ọ gọzie gị maka na ọ na-agọzi ndị ọzọ. Mmụọ bụ na-agọzi ndị ọzọ, iwu bụ na ya agọzi gị ma ọ bụwalụ n'igwe. Na-ege ntị ka mgbasị gị rule and regulation. Ọ bụrụ na ị ruo na mmiri, o nwere ụdị ọfọ ọ ga-abịa ego na mmiri, mmụọ ama nga gị ntị. Adịm agwa gị sọsọ na mmiri alụsị ichebe dibia ọbụla ka m gwa gị sikret otu mmụọ si alụ ọrụ. Ọ bụrụ na ichebe dibia ọbụla maọbụ jee na alụsị obodo nna gị maọbụ jee ịchụ àjà, o nwere ibe ndị ụka na-akpọ ikpe ekpele. Ọ na ụka batalị anyị akpọbazi anyị ikpe ekpele, ọ nala anyị afa. Ibe ndị be anyị na-akpụ ya bụ ịgọ ọfọ maọbụ ịtụ ogwu. Nya ka ndị be anyị na-akpụ ya. Now
ndị ụka si na anyị na-akpọrọ mmụọ isi ala. In great tradition of Igbo land, anyị na-akpọrọ ife ọbụla isi ala. Tie na Chukwu okike abịa mma, anyị na-akpọrọ Chukwu okike isi ala. Na iche ịgwa Chukwu okike okwu, anyị ebute oche nọdụ ala. Iche ịgwa arụsị okwu, ibute oche ịnọdụ ala. Maọbụ ịkwụla ọtọ ịnọdụ na-agụ okwu. Anyị na-akpọ isi ala. Now, otu esi ebe ebele na anyị jere ụka. Eje m charismatic. Abụ m brother dia. Achịrị m ụmụazị Block Rosary. Ajara m Mountain of Fire, bụrụ prayer warrior. Ajara m ụlọ ụka njere mmagụtara ya ọnụ. Now, otu bọsị ebe ebele, ọ bụrụ na asị gị ga ebe ebele, ihe ị ga na-anụ bụ Madam, open the door. Today, my door must open. Open that door. Give me my car. Bless me today. Give me my own. For your break, for your die, for your fire, for your desire, for your war. Everyone say. No get it. Ọ bụrụ na ịwa ọcha ndị si otu ọbịa bebele, ọ bụrụ na aba kpesịa, ọ na-afịarị fọm imelụfa. Maka gịnị? Ọ bụgodị ụlọ ị na Chukwu chọrọ imeli gị ife, ị na-edi stọọbụ ya, ọ mara ife ị na-ekwu, kwuo n'ofu okwu ka amala ife ị chọrọ. Mgbagete, otu esi eje na-arụsị, na ọdụ ka otu ihe esi wee bịakwute m kịta. Ịma bịakwute mmiri enwilo si ya, mmiri enwilo, ọya nye m ego, ọya gozie m, ọya bunye m enu, mmiri enwilo ya m moto, mmiri enwilo wewe. Ife mmemme bụ mmege, nsị gị na-ebu gizi ọnụ gị ugwu. Mgbage nwantị, otu ndị be anyị si aga ọfọ, ana m agwa gị ka ihe uzubi ya, maka obodo si na ba marọ ka esi aga ọfọ. Otu ndị be anyị si aga ọfọ, ma ọ bụrụ na ije na mmụọ ọbụla dịka otu a ị na-eje na mmiri ka mmụọ wee mee gịnị n'olu gị, otu ị ga-esi wee gaa ọfọ bụ ịbata. Ife ndị be anyị na-eme bụ first of all bụ introduction. Ichefu a n'afọ kịta ịgba afa, ibe izi ị ga-eme dibịa nye gị ọsị gị kwuo afa gị, ikwuo n'afọ gịnị, kwuo n'afọ obodo gịnị. Iwe jụọ gị ya ajụsị ndụ m adịgwa ewee baba afa. Now, ndị Nollywood melụ ndị otu egwu igwe na Uwezuoke nọ n'ebe a taa. Ndị otu ha ba melụ anyị na-afụzi omenala ka one kind magic something. Na-agakwa ntị otu ị ga-esi wee bee ebele na mmiri, ị ga-esi wee gaa ọfọ na mmiri, ị ga-esi wee tụọ ogwu na mmiri, maọbụ mmụọ ọbụla ijelụ bụ ịbata ilu a na mmiri gị na-ekwe ya. Ezenwanyi sobail, mmụọ ọbụla a sị na etuo mmadụ afọ ugboro na-atọ ọ mara anya ka a na-akpọ. Mmụọ ọbụla ijelụ dịtị ịgbaba nya bụ mmụọ ogwu tụọ onye afọ ugboro ịtọ. Mmụọ ọbụla dị n'ala Igbo ijelụ tụọ onye afọ ugboro ịtọ. Ịbata lue ịkpọ onye Ezenwanyi sobail. Ọ gwara m bụ ịkpọ afa gị, afọ obodo gị, obodo ibi. Just many introduction to introduce onwe gị, obodo ibi. Igwu ya na nke ịbịalụ tata bụ afịa tata nwa bụ otu ofukwa gị na anya abaghị eke. Isere ngwa bịa tata bụ afịa eke na onwelu ife iji maka ya wee bịa. Efughị na nkata ka gị na mmụọ na-akpa, na ife ọ bụ iji maka ya wee bịa bụ memụ ka imele ibe m ọ bụ ajọ ife. A na-achụsị mmụọ isi onye mgbe ndị be anyị eji inu ọsị memụ ka imele ibe m ọ bụ ajọ ife. Now mgbe i kwuru okwu a ọ bụ na ụdị mmadụ mọgịda na ike nwa bụ na m na-ekewa 1000 anakọtazi nke gidezi si na mama nkezi bịakwute m wesị m jụọ m ajụjụ ahụ memụ ka imele ibe m ọ bụ ajọ ife. Mụnwa nzọrọ ndị gị mba maka na ịmalụ na mmasị gị mba na ọ bụrụ ajọ okwu. Ife mmemmezi bụ mmalụ nya bụ ife mmegịnị ya gị. Ife nna agba gị ebe a
bụ otu ị ga-esi wee na-anata mmụọ bụ na ife iwe si ya ọnọdụ dị ka ị na-akpasa ya fada maọbụ ya ọmụda nkata wesi ya atabụgokwana m onwe m n'afọ kedu ihe mere na o ji wee bụrụ na m na-azụ afịa ndị ọzọ a na-aga nke m aga Ezenwanyi Sobail mba n'anya na m abịago n'obi gị ka m nọ efe ata mgbe a ihe tetabele afọ niile taa wee bịa iwesi ya ịmakwa ego na mgbafu wee bịa ije ịmakwa ofu onye ego na mgbali wee bịa ije ọ bụgodị ụlọ mmadụ bụ gị firi wee bịa ma mmadụ kwere gị ụgwọ isi ịmakwa na m gwasịrị dị na-alarụ ụra kịta Ezenwanyi Sobail si ya na ife na ime na ibe m n'ihi emere m nke m n'ife ị ga-emeli m izizi ịfụnọ nkata ka ị na-agba ị ga na-echeta ibe ị ga na-agụ ya n'ife izizi ị ga-emeli m ọ bụzi ebe obodo oyibo dị gị mkpa ịsa na ihe eji obodo oyibo ọ bụzi elu na visa ka ị na-achọ na ị ga-enweta visa ọ bụrụ na moto ịsa na ihe egonu moto na arụ ọnụnwa bụ 2023 ọ bụ ka arụ agbanarị gị n'ọsọ mbakwa na ịjụrụ ajụ ma mma mmekwa na oye enyeriri gị ego ka igo moto ibe gị na-ego iwesịa na ụlọ na ibe gị na-alụ ịlụ onye ọsọ n'ụsọ nye biko nye nyere gị ụlọ nke gị ifuge nọ nkata ka nga na mmụọ na-akpa o nwere ife ga-eme ka nye bụ mmụọ dị anụ na nya bụ okwu ị na-ekwu ife onye ibido in one single sentence ị na-agba mmụọ ife ọ ga-ekwu ị na-agba mmụọ ife ọ ga-anụ ị na-agụ ya mmụọ ọ na-anọ gị nso a na-agara abụ ebe ọ bụla ị na-ekwu mgbagakwa ntị mmụọ ọbụla ijelu mmụọ obodo onye ọbụla ijelu a sị na a na-esi n'ụlọ wee mara mma wee megị imekọtakwa na gọbafọ na mmụọ be mmadụ gosi ọfọma ga kpokuru mmụọ be nna gị maka na ọ bụrụ na mmụọ be nna gị ekwenyerọ ka nya bụ mmụọ nalị gị nya bụ ife efuru o nwere ife ga-eme ka ọ mee ya maka na mmụọ maara ibie ibe na-agba gị ebe a na bụ esipo ka m na-enye gị ibe mere na o ji wee bụrụ na ụfọdụ ga-ejesi na mmụọ ngozi ama ndeleba nna chọrọ iji ego mere m ahụ a sị na obi anwụrụ ibutere utu nkenyi na nwere mgbe m wuru okwu nsị okwu onye nyezukọ m ndị ọrụ ụlọ ọrụ ka nzukọ ndị m mere odogwu isonye ndị emere ọnwa Sobail na-ekwu okwu afụ nze ebi okwu na-egekwa ntị na-ege ntị na ọ bụrụ na ilue na mmiri kpọkuo mmiri be nna gị kpọkuo echi n'ọrụ gị ụwa ezigbo ka m na-enye gị ọ bụrụ ọsọsọ na be m mmụọ bụ na ijelụ ọ bụ na ịgbọrọ chi gị ọ bụ na chi gị agbọrọ na Sobail ga-emeli gị ife onwe ebe iji azụ eje kpọkuo mmụọ dị be nna gị kpọkuo ndị ichie bụ ụfọdụ ama ife bụ ndị ichie bụ nna m nkịta nna m bụ nwa ka alụ nna m ofieli nna m nwafe nna m ọnụala nna ibido kpọba afa ma ụmụnne nna gị kpọba afa ba sịba na ọkwanụ gị bịa na nke ga ama ndịzi n'iche na nnu m ka imere ibe m ekwe ndị ọzọ na ba ejobego moto palụbago ụlọ na mkpu kedu ebe mezi na nke m ga-ejizi wee dị iche ka ịlụ alụ m nye m ego ka m lụọ ụlọ nye m ego ka m gụọ moto nye m ego ka m mee nka mgbe iji gwa ekwu bụ isi okwu a wee gwusie anya ibi anya my brother na egwu ntị na ị ga-ama ihe ị ga-eji wee mali ma Sobail ọkụ n'ọkụ ka nsụọ ka unu si asụ ihe ị ga-eji wee mali ma Sobail akwụ n'ọkụ ụfọdụ n'ime unu lọrụ nlọ wee bịaba ebe a lọrụ nlọ maka ebe a obodo a ịgbarịa m tata onwe lọrụ nlọ wee bịaba ebe a very well ịlọrụ ọ bụrụ na ịjọzụ lọlọ na ịlọrụ nlọ maka Sobail ike ọ bụrụ mụnwa ka ịfụ na-ege ntị nne ga-egosi gị na ọkwụ n'ọkụ mgbage ntị ọ bụrụ na ị na-alụọ ọzọ ị ga-alọ nlọ ọzọ from now to 1 week time ụfọdụ ga-alọ nlọ baba dị nara anan ga-egosi gị na ije ịbịara ebe ha bụrụ obere ije na ibe a bụ Sobail na-emelụ ndị ọzọ na ị ga-afụ ya n'anya wee kwelụ n'ibe omenala bụbụ seeing is believing ọ bụrụ na ịfụrụ n'anya ikwe na nke ịfụrụ n'anya ya ka ị ga-ekwe na achọrọ m ka ịchịkọba mmụọ gị ọnụ mmụọ gị ka ị ga-achịkọba ọnụ ebe a ọ bụrụ na oluo mgbe a ga-aga ọfọ uche gị anọ na yad
ma ọ bụ uche gị anọdụ na chef ma ọ bụ uche gị anọdụ ndị nọgụ nso ndị nwere ike ịfụ gị wee sị ịbịalibe mmiri ị na-ejechekwu na alụsị wepụ uche na ụdị ife a maka na ibuli ya n'uche ị ma na mmụọ gị ga-adị very very weak ọ ga-adị disappointed mmadụ na be nna gị so gị bịa ije a ma mmadụ na be nna gị abụ greso wee usoro sobail wee gozie gị ma ọ bụrụ na ifele emebe gị ifele emebe nya bụ mmụọ ịma na ịnaba ịgbala aka wee naba mana ebere mụta aka bụ na o nwere ka ị esi wee gba aka wee na now ọ bụrụ na anyị elue na mmiri ịkwa na mmadụ aka a ga-ebu ụzọ gọzie mmiri mgbe eji wee gọzisie mmiri ewee kube mmiri agọzisie mmiri kpasị ebele na-ege ntị asị gị kube wee kube ka mmụọ niile agaghị akpọkwu ka ba niile wee nwee ike wee nọdụ n'ọlụ iwee kuru mmiri iwee bụ ya nọ mmiri ndị na-achọ mma ma mmiri ka ịkpata ego ma mmiri ga-efe na chọpụ gị ma mmiri ga-eji wee na-awụ arụ ma mmiri ga-eji wee mebie ọgwụ were mmiri a jee na be nna gị asị gị na ọgwụ dị jee fee mmiri ebe a ka mgba gị na mmiri na-agbarụ ọgwụ ekwentị adị m egwu ya ka ọ tọọ gị ụtọ na-ama ka ọgwụ ara na ọ baa na mmiri ọ lụọ ọgwụ ọbụla akpọrọ afa n'isi gị ọgwụ ọbụla akpọrọ afa n'isi gị ọgwụ ọbụla akpọrọ be dibia ọgwụ ọbụla eliri n'ala ijesie taa ka ọgwụ a ga-agbapụ ọsọ na be nna gị a sị na onye gbochi ya ekwe mana ebe ọ bụ na ikwere ọ ga-emelụ gị now ọ bụ na anyị erue na mmiri ewee kpesị ekpere ikuru mmiri jeje anya ma mgbe ọsọ dị isi ihe maka ma ụfọdụ na-agbaba ọsọ ha na-akwatusi ụfọdụ zọọ ụfọdụ ụkwụ so anya ma mgbe ọsọ anyị ga-eji nwayọọ nwayọọ wee na-aga ijiri nwayọọ nwayọọ ịkwara mmadụ aka jiri nwayọọ mmụọ bụ na-efegharị n'ikuku ọ bụrụ onye nọ n'iru ka ọ na-afụ o nwere ike ọ rapụ iru ọ gaba n'azụ si ojesi n'azụ goziri bịaba ịgba n'ọsọ ịgba na mmadụ aka ejiri nwayọọ nwayọọ mgbe na-eji wee luo na mmiri ife ọ bụla ibe gị na-eme ị na-eme gịnị mgbe ọ bụla iji wee mesị anya ị na-lue ị ga-afụlelele ife dị iche ọ bụrụ na afịa ka ị na-azụ kọstọma ya karị na chel gị ọ bụrụ na ị na-alụ olu oyibo ị ewe promotion ọ bụrụ na ị na-alụ ọrụ aka ị ewebe connection ị ewetebe contract ọ bụrụ na ị na-alụ ọrụ akwụkwọ na ị na-alụ ọrụ guy mgbada ya ahụrụla ụgwọ ntị mgbada akwụsịla ụgwọ ọgwụ ọzọ ọ bụrụ na o were ego ojebiti ebuka ọ bụrụ na ọ bụrụ ebe o bitere ego onye prọpati ya ibe ji wee na-agbago okwu a bụ na eme abọlụ abụrụ aja ife famili ndị nna nna anyị fa ife anyị nọgide bụ payback na-ege ntị mmadụ ruru na mmiri ka ị ga-edesisi afọ mgbada niile iji na bil mgbada ọbụla iji na bil ịgbaba ndị mmiri gaje ejidale gị maka na ndị mmiri na mgbada adịrọ mma alụsị dị n'ala Igbo na mgbada adịrọ mma maka na alụsị dị n'ala Igbo na ndị mmiri ma ọfọ ọ mgbada bịara buru ya buru abịaba mgbada tọọlụ nna m na nna gị mgbada ji anyị wee sikwa ọnya golira sikwa ọnya agụ sikwa ọnya were anyị feed all kinds of wild animals now is payback ejiri m otu ekwu ya mgbada ya na-akwụ ụgwọ
ga-ebucha ọkụ ọzọ nke na-ewere ego je bite ebite ihe mebiri ebe o bitere ole propati ya na-ege ntị onye na-anọrọ ebe esi wee nye ozu na-abụ ọcha ịbọ bido n'ọkpa na-ege ntị mgbadabialibe nna anyị bịa buru gold diamond silver everything dị na be anyị na-abịaba were ya bụrụ ọgaranya ego ọbụla anyị na-anata mgbadagịda bụ 10% ka aka nata agwa 10% maka ebe ọ ga-akwụgide ruo 1000%. onye kwugide ike bụ ya nwa ya abụba n'ọnụ dibịa ka ọ na-ana ọ na-ana n'ọnụ ọgọtụ. Ọ bụrụ na ị chọrọ nwa wee bịa ebe a nọ nwa ka ị na-achọ ekwuru m na o nwere ife ga-eme ka ọ ga-ede aga na gị tupu o luo June. Ọ na-elu June ọ bụrụ ịdịka ime dịka 5 months or 4 months or 3 months pregnant ị na-amụ ejima na-amụ nwa nwoke na-amụ nwa nwaanyị egwu m na ọ adịla gị na mma. Eji m ala anụnwa gee ntị ka m gwa gị ife tata ji wee dị ngidingi. Ife tata anụnwa ji wee dị ngidingi bụ na m ka na olili Ezenwanyi Sobail mmadụ 12 ụtala efi eji wee lie olili Sobail. Ndị butere mmanya mma gụta afọ ọnụ, ndị tinyere ego mma gụta afọ ọnụ maka na Sobail dị na mbụ wee kwadobe nwagadi nwaanyị asekata ma nwagadi nwaanyị ibia ji etekele ya n'ofe nye ya ete mba alị ya na-abụ tinye n'ofe ka ọ tinye tọnarị ya nwa afọ nwagadi nwaanyị ibie ofe Sobail ya atọnarị ofe ndị ọzọ. Ebe ọ bụ na Ezenwanyi Sobail menwuru wee jiri aka kwadola onwe ya olili n'ụwa ịbịala ebe a mgbe ọ kwadoro na nke ịfụrụ anya ka maka nke ị na-afụrụ anya na-enwere moto gị buru chewalụ nke ịfụrụ anya bụ efi nke ịfụrụ anya bụ ego eweta nke ịfụrụ anya bụ ego eweta. Kedụzi maka ego ọ debere gị na mmụọ Sobail kwado olu gị na anyị ejiri ụjọ wee bili tupu ị na-analụ ị ga-afụlele ife ọma ga-emelụ gị. Onye ọbụla si na ọma mmerụ iru ya ọ ga-eme n'azụ ya. Onye ọbụla si na onye ama ndị ndụ fụgị ya bụ ike ya onye bụ ga-anwụ. Onye gị ji maka gị wee jebe aja ije jekwebe aja ọgwụ jemewe aja ibe anyị gwuru si na tupu ị na-analụ ilulu uzu na onye na-anọdugo na akwa ọya. Ọgwụ ọbụla abọọlụ ga-adị m ekwu ka mmadụ, adị m ekwu ka pastọ, adị m ekwu ka prọfet, adị m ekwu ka dibia. Eji m aba mmụọ dịbe nna gị wee na-ekwu na ọgwụ ọbụla akpọrọ gị afa wee gbọọ na ọgwụ ọbụla mmiri ga-agbalụ ya. Ebe ọ bụ ibe niile na-ejere gị aja ije onye kụrụ mmiri nwụọ mmiri egbuo ya. Ọ ga-adịrịle gị na mma. Ọ ga-adịrịle gị na mma. Ọ ga-adịrịle gị na mma. Chetakwa imekọtakwa na mmadụ akwa aga aka ịkwagala ya hapụ ya na ọ chọrọ izu ochi ọ chọrọ izu bụ ozi gịnị ka ọ bịara. Ụfọdụ ọ bịara ka ha gozie efa ibe wa bịa tata bụ kaba ya sa ibe ha na-eme. Yes, maka nke eze na-esili ọra ndị fụrụ ya n'anya ka ọ na-esili na-esikwasị ndị ga-eme gịnị ndị ga-akwatu ya. Ama m na onwe ndị bịara tata gaba bịa fụkana
mmile wila ife ọ na-akọ elu ga-abịa gara ga ifogoro ụfọdụ bịara ebe a ife ọ bịa tata bụ ga-agosi distraction mana fe edega anya ọ bụla ume na-ezu ya amabụ gaba dị mana gee m ntị ọ bụrụ na ikwe ka ezulu ngozi ga-ezulu ngozi gị ndị na mmadụ akọkwa n'ọnụ ebe a ọganasị ụmụ nwaanyị igwe onye ka mmadụ nalụ gị ngozi gị maka na ịbụ nwaanyị kama akpụrụ mmiri n'ọnụ onye na-agba gị bụ ya nkịtị egburu m sị na ọ bụrụ na ị chọrọ ụdị wee bịa n'iwu bụ na ị ga-abụrụ ụdị ga-anụ gị na-ege m ntị o nwere ife na-eme anyị ife ga-eme ndị bụ nwa okorobịa bụ ịmụta nwaanyị na-ekwere ero na mmụọ dị be nna gị ọ bụrụ na ịchọba nwaanyị achọba nwaanyị na-eme omenala ọ bụrụ na ị na-achọ nwaanyị chọba nwaanyị kwenyere na omenala ilegharị anya n'akụkụ ilegharị anya eju onye ayọ singụl ọ bụrụ na ọ dị singụl nwanne nakwanye ya nọmba o my brother ndị mmiri ị ga-ebupụtara gị ezigbote nwaanyị na-egbu anya ọ bụrụ na ndị na-ejide nwaanyị so wee bịa ebe a jidesikwa ya aka ike maka ọ ga-afụkwa nkịta ọfada ndị nwa na onwe gị ga-afụkwa nkịta ọbịa ti jidesikwa ya aka ike. My brother, the best thing ị ga-eme gị bụ ịnụta nwaanyị onye mmiri ịnụta nwaanyị na-eme omenala maka gịnị ọgbanje welu ego surplus ọgbanje gee m ntị ọ bụrụ na ị bụrụ ọgbanje ịmana ife ka ọ gị na-ege m ntị ọgbanje nwere ike bịa ụwa ọ bụrụ na ego adịrọ n'akara aka ya o jebite ebute ọ mechighị azụ o jebite ọgbanje ibia o were ego pụta ọ nwere ndị nụrụ nwaanyị atata ụzọ fe emepe oje ite ịnụ nwaanyị atụzila gị ndị ị ga-anụ ụlọ ebe a nwaanyị ị ga-anụ ụlọ ebe a anyị sị agwụ na-adị mma ka ọ nụta agwụ ibi ya agwọ na-adị mma ka ọ nụta gịnị agwọ ibi ya ewu ga-adị mma ka ọ mee gịnị ka ọ nụta ewu ibi ya ọchịcha ga-adị mma ka ọ mee gịnị ka ọ nụta ọchịcha ibi ya ndị bụ onye kwetara na omenala nụta onye omenala ịma maka nwaanyị o nwere ihe m ji agwa gị ya o nwere nwa mbọ onye nlụ ụlọ ọrụ rụsịala ọrụ kpọbatara ya chie agụgụ m aka na soshal midia kpọbatara ya chie n'ogosi obulu chi ya naba oluodaba chi ya ego batawala ya this boy gbaa na alụ ụlọ n'Ọnịcha wee nụọ nwaanyị mbọsị ọ chọrọ ịnụ nwaanyị ọgba m o wee nụọ nwaanyị wee nụsị ya nwaanyị wee rụzielu nwaanyị wee bata mgbe afọ ọ nụziri nwaanyị ka nwaanyị ya nere anya wee fụ okposi chi ya wee kpọọ anya ọzi ya sịa na okposi chi ya na nya na okposi ya ama mbi n'ụlọ a na nya na okposi a ama mbi n'ụlọ a na gamia ife dị igwe ofu eme n'ege ntị this boy na-anya moto chi egozighị ya ọ na-agba moto rụọ ụlọ this boy wee jiri fela na ọnọta nwaanyị ọfụ marụ mma wee jeburu okposi chi ya wee tinye na dosbin ndị na-ekpofu abịa wee buru okposi chi jee wufuo ife niile ọ na-eme wee kpochie o wee makwala ezibe m o wee bịa be m afọ ka anyị nọ chi ya wee gwa m mmụgwụ ya na o mere alụ na ọ ga-akpụ alụ ibe mmelu m ji wee na-akọrọ gị akụkọ a bụ nụta nwaanyị na-eme omenala nwaanyị ikwenyere n'ike ikwenyere nwaanyị ga-abịa isi ya ka ụnụ pụba osolu gị ka ọ meere gị ka nye bụ nwaanyị kwado gị ka ibe ị na-eme wee gaba maka na onye ọbụla nụtara ezi nwaanyị nụtara ezi ife ịnụta nwaanyị bụ nwaanyị nke na-eme achịrị ife ọbụla ị na-eme akpụ ya ma m gwuru sị na ọ bụla ị na-achọ nwaanyị ịfụgokwa ndị na-achọ gị lekwa anya jụọ onye ọ na-achọ gị
wepụ ifele o wepụ ifele wepụ ifele ọwọ gbara ndị si otu a ọgbọ dịbela ebe a n'ụwa lụọ ibeba wepụ ifele ma enye anya jụọ onye ọ na-achọ dị ọ dị na na-achọ dị meli ya nọmba o ọmeli ya nọmba ọ bụrụ na ị kwanyere n'ife gwuru ị mara na ị ṅụbi ya n'ụzọ gị niile ga-akpọ ya ekwu ụzọ ego ya akpọ ya ụzọ nwa ga-akpọ ya ụzọ ọganihu ga-akpọ ya ụzọ ndụ ga-akpọ ya ụzọ adịghị ga-akpọ ya ụzọ ụba ga-akpọ ya ụzọ ọganihu ga-akpọ ya ife ọ bụla itinyere aka n'arọ 2023 ya n'ụwa ọganihu ọdụba exactly 12 anyị agaba na mmiri ịbụ na ka mmadụ nalị gị ngozi gị ana m agọzi aka niile sọpọtụrụ olili a ma ndị kpụtara efi ma ndị tinyere 1000 ma ndị tinyere 2000 ma ndị tinyere 100,000 ma ndị tinyere ego dị iche iche ma ndị chọrọ itinye ma bafuru ego fa ji wee tinye ma ndị yọrọ mmadụ ka ebutebe ma ndị si na babịa nwere ọkọ nọ na soshal midia unu niile ka m na-agọrọ ọfa egwuru m sị na ọ ya adịrịla gị na mma ebe ị kọrọ n'ubi mmụọ ga-akọ n'ubi gị ibe niile mara mma n'ụwa anụnwa ibe niile mara mma n'ụwa anụnwa bụ na mmiri ka o si ife abụ mara mma si na mmiri oge letu gị aka ọ dịgoro gị na mma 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 mmetụ onye nọ gị n'akụ na aka sị ya na ọ dịgoro gị na mma metụ onwe gị aka sị na ọ dịgoro m na mma ọ dịgoro m na mma onye na-ekwetara mkpọtali ya onye si na ndị kwetara na ọ ya adịrị gị na mma mkpọtali ya iwu bụ na ọ ya adịrị gị na mma mba biko unu n'anya n'afọ na ife bịara ebe a karịrị oche ife bịara ebe a karịrị oche biko unu agọna m ọnụ na mụ bụ nwa ogbenye abụ m nwa ogbenye ana m eme otu nne m ụra ndị ibe m na-akpatasigo ego ma m akpatabeghị Gabante ihe kpatara ya bụ na ụfọdụ ka ji 15 naira abịa agba afa na be m ụfọdụ na-abụba agbasị anya na transport ụfọdụ ji 1000 na-agba ebe ibe m na-ana 200,000 na 100,000 na 50,000 na-agba afa mama dị anọ otu ahụ so ịkọna m ọnụ na ọgara ọrụ m biko kama ya ọ bụrụ na owute gị na ọcha adịrị ebe a ị bịa were 200,000 bịa gbaa afa be m ka mbọsị ọzọ ka m fụ ọcha mma ebute na m akpatabe ego ọ bụ m nwa ogbenye mgbasị nna gị na agwa m ga-esi gị nye bịa ife nwa ogbenye ibe gị na nwa ogbenye ibe gị na-eme nyebe ife bịa ife nwa ogbenye ibe gị na ọ na-abụ onye budo onwe ya na chi eme gị na chi gị eburu gị elu ebe ịrapụrụ ụlọ ọgaranya nna gị lụrụ ebe ịrapụrụ ụlọ ọgaranya ịlụrụ wee bịara ife nwa ogbenye dị ka mmiri ewu ilo chi goziri nwa ogbenye dị ka mmiri ewu ilo ya agozi gị ebe ịrapụrụ be nna gị wee larụ na igbo adịghị m tata chi na-agọzi ibe na-abịa na igbo adịghị m ya agozikwa eze nwaanyị gantị ịma na ụfọdụ n'ime unu amaghị ezigbo afịa igbo arịa m na-akpọbili ya afọ akpọbili na-akpọ ya sobail ime ezigbo afịa kwuo onye ọzọ ezigbo afịa bụ ọsọ abalị m cheche okwu eche ọsọ abalị m chegodi ya ife o gosiri bụ na ọsọ ịgbatara ebe a tata ọ bagoro gị ọ ga-abalele gị ọ bagoro gị na mma n'ọba Chukwu na ọ dịla mma
obere ka anyị aga na mmiri chịkọba mmụọ gị ọnụ mmadụ anọ n'ọgụ, mmadụ ewe n'iwe, mmadụ akwa n'aka, onye kwa gị aka esi God bless you, Sobail gozikwa gị maka na ọ bụrụ na egwu ya mmadụ izugoro ngozi ya. Ọ bụrụ na mmadụ azụ ọgụ ụgwọ iwe si ya Sobail gozie gị ma ọ sịrị gị sọrị mmadụ izugoro ngozi ya. Ma ọ bụrụ na ọmụma wee zọọ gị ụkwụ si ya Sobail gozie gị mgbagakwa ntị. 12 11 Judas Judas n'abalị kwa 10,000 ife nwakwenye bụ ka ọ bịa n'ihe ọ bụrụ ka ọ bịa n'ihe ọ bụrụ na ofu mkpụrụ rice bata ka ọ lie ya otu a biko mana ife nwakwenye gị ime gịnị ife nwakwenye ka ị bịa ọ bụrụ na anụ elu tụ gị biko ayịyọ ka nna ayọ gị gbaalụ m na ọ bụ ife nwakwenye ka ị bịa ọ bụ na nri elu tụ gị ọ bụ na mmanya elu tụ gị gbaalụ m na ọ bụ ife nwakwenye ka ime gịnị mmanya dịkwa m ga-esikwa nri kama na ọma nlutu mmadụ niile onwe ndị oge erutu nwa ndị ọma na-erutu mana o luturu anụ gị kenechi gị ọ bụ na o luturu gị ngozi ya elutu gị ndụ ga-elutu gị. So maka ndị bịala ọnwụnwa ọ bụrụ na iji ọgwụ wee bịa festival Sobail mma agwa gị na atụrụ na dimkpa na ibiara bụ n'okwu ọnụ na-ege ntị. Isi na-aka isi, chi na-aka chi, alụsị na-aka alụsị, mmadụ na-aka ibie. Ọ bụrụ na iji ọgwụ wee bịa ife kpakọta gị ide nwa wee jiri ọgwụ wee jee na mmiri ịma nji ọgwụ gị wee ka efe efu. Ọ bụrụ na ịnwa wee jiri ọgwụ bịa basị ọka ịkụ mmadụ ọgwụ ịma nji ọgwụ gị wee ka efe efu. Were ọgwụ debe n'ọgbọ, were ọgwụ debe n'ụlọ, were ọgwụ tụfuo iji were ọgwụ wee nya isi ebe a ịbụra onwegwụ ibe anyị debere anyị na-ewu igwe ga-eji ọgwụ nya isi onwegwụ ibe anyị debere eji ọgwụ anya isi were ọgwụ gị tụfuo na ụfọdụ sị na ọgwụ ka a na-agwọ ọ bụrụ ọgwụ ka a na-atụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-atụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-atụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-atụ bịa gozie chi gị na-apụ oke ite bịa gozie arụsị na-apụ olili na-achụ aja na-apụ ọgwụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-atụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-atụ.